of us bụ Nigerians, both Hausa, Igbo and Yoruba. Ma onye a na-akpọ Senator Ifeanyi Ubah oge ya bụ nwa amadi nwụrụ, ọ gbawara onye ọbụla obi, onye ọbụla bere akwa rinne maka Ifeanyi Ubah bụ onye ama ama. He's one of the biggest political guru and Igbo were in Nigeria, if I'm not mistaken. Ifeanyi Ubah was one time CEO of Capital Oils Nigeria Limited. And Ifeanyi Ubah na agbasi mbọ ike, he's a successful businessman, he's a business guru. And Ifeanyi Ubah na-eme ọfụma, ọ na-enetu ụmụ ogbenye anya, ọ na-eme ihe a na-afụ anya. Ije na senatorial district ebe ọ na-represent na Anambra. Anambra cannot talk about good politicians without talking about Ifeanyi Ubah. O wee bụrụ na ya bụ nwa amadi ọnwụ ribodere ya ka ọ si ka o jefu ezinụlọ ya na UK. Ọ nwụrụ ebe a ọtụtụrụ nwa amadi a. O tere aka ya n'ụwa ka o si wee na-ada n'internet space. Ogechi Okeke Njaka wee kwuwekwa akpọrọ ntu akpọghọ ntu. Ebe o si wee nata such information, sọsọ ya wa na Chukwuma. Amara m ebe o si wete such information. Oge family Ubah niile nọ n'anya mmiri. Oge nwunye Ifeanyi Ubah nọ n'anya mmiri. Oge ụmụ ya nọ n'anya mmiri. Oge ezinụlọ ya niile nọ n'anya mmiri. Ka ya bụ ihe na-ada. Ogechi Njaka wee sịkwa jee park asịrị ya. Asị ka eje test. Na Ifeanyi Ubah akpọkashiala ya otule. Na ọ na-akpụ ya ntu wee na-akọ ọtụtụ ihe dị iche iche. Ihe abụghị ihe ọfụrụ n'internet space, mana ewu ihe mmerụ nji wee bịa ka m kwuo ya maka ewu ihe m fụrụ ịma na asị na ekwe akụghọ ama agba. Ihe a niile na-eme oge ahụ. I believe today na ewe politicians nọ na Anambra, ewe politicians nọ na Nnewi, ewe politicians nọ na Igbo niile, ewe politicians nọ na Nigeria. Ha jos gbachi ya ha nkịtị otu ahụ, ya bụ ihe dere na-aga. Anya bụ afa nwa amadi na-agagharị ebe ọbụla n'internet space, ihe na-emebi. Ezinụlọ ahụ nọ n'anya mmiri oge ahụ. Nwunye Ifeanyi Ubah ekwughọ ọkaghọ. And Ogechi were ndị ọ na-represent. Ewere ndị o ji maka ya emebi afa ndị ọ na-emebi afịa. Ewere ndị o ji maka ha na-anụ ọgụ ọ na-anụ n'internet space. Ewere ndị o ji maka ha ekwuwe ọnụ, kwuruo ọnụ. Onye ọbụla nọ in his own or her own reasonable sense this such information. Ọbụgodi na-eziokwu. Ịma ha na ọ na-asọ ọnụ oyi ikwupụte. Ya bụziri mgbe ihe anya mmiri, ezinụlọ ahụ nọ n'ihe anya mmiri. Nwatakịrị a bụ Ogechi Okeke Njaka ataghị ọnụ, ọsọghị okwu eze, ọtaghị okwu arụ, ọ na-ekwu okwu anyhow maka na ọ furu okwu. And we are expecting some people ọ na-agbachite ndị nọcha n'internet space to an extent na ọ ga to the extent si na jee park ga-abịa ka ara ọnụ test na ọ bụrụ na akpọbeghị ya ntu n'ike ya ọnụ. Now family Ubah gba nkịtị, ewuru anybody kwuru anything. All the senators ewe na Nigeria, all the senators ewe na Igbo gbachi okwu ahụ nkịtị. Ewere onye kwuru, ewughị onye ka. Even the minister of God ọ na-agbachiteru. Even the minister of God ọ sị na ọ da-adị ya na she can die for the man of God. Na asị ya ihe ọ ga-eji zọọ dị nwa amadi na ihe ọ ga-ara. O kwugidere okwu ahụ na-ajụ omsi nwatakịrị nwaanyị ewekwe di na-anụ ya. O wekwere di? Onye ewekwere di. Okwu ahụ na-aga, a na-etu ya afa, ọ na-aza oke afa. Akwa ka nna anụ na after all said and done, asị ha ndị bụ ụba ndo, asị ha gbaghara, even to a point. Ihe nnụ kịta bụ na-ejigogo gba nwunye Ifeanyi Ubah buweri ya amụma ebi, amụma ebe na ihe mere di ya ga-emekwa ụmụ ya, na ndị gburu di ya na-achọkwa ịba na ụmụ ya bido gbuwa ụmụ ya niile. I believe na ewe the right time ekwesịrị ibido apologize wato ndị bụ Ubah maka afa nwa ha nwoke na afa di ha na afa papa ha emebi bụ kịta. It's not all about iburu ha amụma ahụ
debudia amụma ahụ nọbudia Ogechi pụta na Facebook bata na internet space wee na-ebibi afa nwa amadi onye Igbo so na onye Igbo ji eme ọnụ na ana Igbo bụ Ifeanyi Ubah. Ewere ka esi bụ amasị Ogechi. Get behind me devil. N'ihi ị na-ekwu na aka ya adịrọkwa ya, n'ihi na-ekwu bụkwa arụ na aka ya adịrọkwa n'ihe ahụ. Disclaim what Ogechi is saying. If there is anything you will say, it's not this one. This Muhammad should be respected. Oburo kito ozu ya do. Aka na amaka gesi UC UK, budati ya Nigeria. Family adoni ihe anya mmiri. Abura money ne ka na-ewepụta internet space. You can still izi mmadụ ozi without internet anụ here. There were some messages ịma mpụta dị kwuo na program day gị ijidi ya sisi chọbara gị ezinụlọ nda. I sense something na egwude na achọrọ ka ndị be ụba bịa ọgụ. Ote aka ji Ogechi kịta because some people anaghị aghọtacha. Afọ m cousin brother Ogechi ka ọ nọ na social media na-akọ ya na-akọ ya some of okwu ya aghọtara m ebe ọ na-direct ya. Ihe ọbụla mee n'intanet ka o bee n'intanet. Ndị na-asị sikpụta Ogechi ka egbuo na a ga-ekpupekwa ihe ezoro ezo na-ajụ ka enuwe ihe wazoro ezo a ga-ekpupe. Ị na-afụka na ha na-ekwu okwu, they are directing to JPAC okwu anyị ọnụ. JPAC, I want to advise you, if there's any time you'll be useful, because Ifeanyi Ubah bụ nwanne gị nwoke, ịbụ onye Nnewi, Ifeanyi Ubah bụ onye Nnewi. I believe today that Ifeanyi Ubah should be accorded with respect and not with character of indecency, with this kind of humiliation. I'm expecting Ogechi to come down with humility, with all humbleness. None of them who were on million. They are talking nonsense and they are talking brouhaha. I'm expecting their actions of submission, man, all in unavail. They are not showing the kind of character of kind gesture of I am sorry. If you can one day work as a girimba, ne could obroke onye kpọrọ ikpe na ekpegbu. Na onye ọbụla na-ebulikwere onye onye na instances. Thank God na ọkpọnyere afa nna anyị ukwu bụ Fada Ejike Mbaka. Unu abịagokwe chọkụ unu ga-esi Fada Mbaka si ya na unu dị sorry. Unu ejegokwe ndị be ndị be ụba jesi ya na unu dị sorry. Brother unu na-eburu nwunye Ifeanyi Ubah amụma. Owoko ka o si wee chọwa marụ the means to start controlling what Ogechi has damaged. His name as a person, as a man of God he claims that he is at stake. It's not all about giving prophecy. Prophecy without wisdom. Prophecy without wisdom, I don't see that that person has achieved anything. Because you can still be making mistakes. You can still be a sinner. You can still be going astray. Bible says that the gift of God is without repentance. Ina for one. Ina ebu amuma. Amuma bizi onye obana na ebu amuma onye obana na ebu amuma. And I sense something. Now that iye ji weje go gba nwunye Ifeanyi Ubah ka nwunye Ifeanyi Ubah have ide petition against Ogechi. Ka nwunye Ifeanyi Ubah have bịa court. Ka nwunye Ifeanyi Ubah have iti ya aka na da mata. Oya ka eji weje go gba nwunye Ifeanyi Ubah and ka nwunye Ifeanyi Ubah so intervene on behalf of Ogechi. Una na aghọta ihe na aghọta here. Game ka a na-akụ. Man, if nwunye Ifeanyi Ubah is sensible enough, ọ ka na-akwakwa di ya o. I believe na Ifeanyi Ubah erube 1 year eni ya ọnwụ. I believe na Ifeanyi Ubah erube 1 year ọnwụ. Nwunye ya na ọrụ owu ya kwaba di ya. Ebe ọ bụ na okwu ha okwu with bully na niile, with afa di ya niile, with picture di ya niile na-aga viral. Anọ na a na-egosi burial poster. Anọ na a na-egosi poster, banner poster. Anọ na pictures ya na picture Ifeanyi Ubah na fly everywhere on internet. Maka okwu Ogechi kwuru. Ogechi furu okwu kwuo okwu ọnụ.
achọbedị m ikwu m ọchị na mana ihe m na-ekwu bụ na amụma ọmụra mmadụ na-ebughọrọ ụzọ buoro owu ya amụma bụ owu ya eziokwu. Amakwa m ebu dị amụma nke ahụ si yo ebughọrọ nwunye Ifeanyi Ubah amụma since ọ kịta ka ebu ezi nwunye Ifeanyi Ubah amụma. Ndị amụma kwenu nwaanyị mmadụ nọ n'ihe anya mmiri obi na-agbari amụma nke ama m na ọka eji ya gụgbụ ya ama m na ọka in source of ka etinye ụjọ na-arụ ka ejiri ya ka mụọ tension down ka afụkwa na brọda ha agụgbago nwunye Ifeanyi Ubah. Mana ka a na-apach ka ọ na-eliki o. I believe na nwunye Ifeanyi Ubah nọ with her senses. O torugo ihe ga-ajụ brọda ahụ ajụjụ si amụma ị na-eburu m nwaanyị na ibughọrị Ogechi. Amụma ị na-eburu m nwaanyị na ibughọrị onwe gị. Ọkwa ị nọ na-ekwute afa di m na-ebibi afa di m. Ị ga-ewepụta amụma iburu m n'internet space mana ewebe ebe afọ gị i disclaim whatever Ogechi has been saying. Enwere ebe ọbụla afọ gị rebukuru Ogechi. Enwere ebe ọbụla afọ gị it said that n'aka ga adọrọkwa n'ihe Ogechi na-eme, or you are not in support of what Ogechi is doing. Mana ịbịa bụ eze nwunye Ifeanyi Ubah ma wepụta na internet space ka akụwalụ gị aka. Amụma nke gị amakakwa ibugbu onwe gị. Ị na-afụ anya, ị na-afụ ntọpịa na ị na-ebu adịrị ebe a. Ka anyị makwarụ n'owe anyị o. Ka anyị marụ n'owe anyị. Ka anyị marụ n'owe anyị kama adịkwa real. And kama bụ ihe na-ada control. God of karma is karma himself and God is karma. And when the spirit of karma comes, if you never know respect. Just like the Bible says that he's the respect of no man. That is why karma does not respect any person. Despite your personality or whatever. Obi na-egbu ndị be ụba na-egbu nwunye Ifeanyi. Nwaanyị tarụ no jụ ikwu okwu, jụ interfere. Onye ọbụla gba nkịtị. Iche na ọbụla nwaanyị apụta kwuo okwu who is Ogechi. Madam Justice could have been one of the least among ọbụla nwunye Ifeanyi Ubah kwuru okwu. Over 190 something senators nọ na the active nọ na ihe na chambers no sitting decide on what to do with Ogechi. Ọ dị ka Ogechi a ga-agbanarị. Ọ dị ka Ogechi a ga-eme escape. Mana nwaanyị gbachiri owu ya nkịtị. Nwaanyị ekwuru pekem, nwaanyị asịrọ tọọ, nwaanyị tarụ no na-akwa di ya gbachi ogu. And nkịtị ahụ ọ gbara Ogechi abụrọkwa ezigbo nkịtị. Nkịtị ejigogo gbaa nwaanyị na a na-eburu ya amụma. Daalụkwanụ. Si wekwere amụma bupụta Ogechi. Wekwere na amụma bupụ mmụọ ọjọọ dị n'ime Ogechi na-eme ya ọ na-akpa aja agwa ọ na-akpa. Ekenekwenu m ndị amụma.